And on this special day, I decided to visit one of the great orthopedic doctor, native doctor in my hometown. He's by name Mr. Alphonsus, popularly known with Wando Yibo, or Wewe, as children normally call him, because he loves to play with children. This is one of the best orthopedic doctor you meet in Aguata, if not in Anambra State. While coming to this man's place every day, every morning, you see a lot of vehicles, people parked, waiting to receive their treatment, coming from far and near different states. Funny thing and the most amazing part of this is this man doesn't charge to heal people. And today I came to verify from him why he always do such. Now, watch this video to end. You will hear from him how he started. You understand? And the reason why he doesn't ask people for payment. Instead, after you are being healed, you settle him with what you have. Now, the government wants this man to work with him, to work with them. Different hospitals have come to take him. Anambra State government have come. But he said that he's not going anywhere. That if the government have taken him now, then they will be charging people for him to heal them. Oh, like for 2 times Sambiago. Yeah. For sure, man. For sure. So, but how did this happen? Accident. Yeah, accident. So now he said that he wants to be healing people the way he was directed to do. Recklessly. And this was a special gift. I want you to watch the video to end and then find out why this man decided to heal people for free. Just drop what you have, what you think you can offer. And according to the questions I asked him, you have to tell me that he haven't witnessed anybody that came to his place before and then went back to suffer from the same thing. Now let's watch the video. There's one man I met here from Arondi Zog who had an accident. You will see the window, it was covered because the bone was broken. People are passing through a lot. Let's see. These are the people at his compound. These are patients waiting for their turn to reach. This very man has passed through a lot of pains. I've really passed through a lot of pains. He came from all the way from Arondi Zog in Imo State to this particular place in Anambra State. Uma is a village, Abu. Now this is how he sets the arteries. This is how he sets it so that the bone will be joining. Now you can see the mama going outside and the other people there with their walking sticks and crutches. Now he's done with this man for today. He will be going. But they can kill in them when they okay. No, sorry. So make it to an I said it anyway. Wow. So it's a good Ghana. Bobby Bogon on affair. I knew Quan. I have here.
Hancha no ga shani shina ya ma jo na ebu. Ajo bube ha mana atara no anakọta. Aya bụ ijekọta bụ na ji nyo nwere ike mena na kpale. Ọnakọ ha nọ iche iche. So ndị ọha ka ị na-etres ya. Ihe ọma agha n'anya ọmata na atara niile nọ na mkpụrụ anya ga. Ihe ọbụla emere gị n'ụkwụ ọ rịpọtụ ọ n'anya. Aja isi ọwụwa bido. Ahụhụ ụzọ bido. Ọ na-eji figo gị etinye. O mere nke ji eme gị ya mere rụụ ma etinye gị chọba ya. Ganga maka ịṅụrụ mmanya ọ na-ala kpọm. Mọseti hụ na ha ncha nwere ọwụwa. Isi na mkpụrụ obi na pọmpụ ya na-ebugo. Ọ ha dị tankị bụ ihe. Nke ọbụla nwere laịn nọ n'ahụ. So etu ị na-emebi ụkwụ dị na ihe a wọk tupu idekwata ụkwụ ya. Atụrụ na njikọ na wee nọ n'ụkwụ ya. Ọ gbadakwara otu ibe na ka o si n'azụ ka ha ncha nọ. Akwara ọbụla bụ n'azụ ka ọ dị ọdụghị n'ahụ. Ụmụ eriri gafere ahụ ekpuchie. Atụrụ anọghọtara. Gara ihe ka eji ekpuchi ahụ. Ahụ ọ nọrọ onwe. Ma azụ na ka ihe niile ewu ka o si gbada ụkwụ. Gụchie kọrọt. Ọya bụ ya. Ndị na-uwe ike ewechara ya ma ụkwụ ma ihe ewere n'ukwu ha buru ukwu. Ndị na-abụ nsogbu ike asụkpu mkpụrụ na nsogbu ike asụkpụrụ igbo aka mana nke na-abụ mkpụrụ na abụ. Njewa. Ka ga na-abụ ibilie na akwa na-egbego n'isi. Ha ncha egbego n'isi. Ehụla ọnọkọ. Ekpakwa ka na-abụ n'ọjị ruru iri. Ndị na-bilie na. Wetu aka gị. Amahụ. Omike ka o si emebu ga-eme before. O wepụrụ mkpụrụ aka na akwara ji mkpụrụ aka. Ihe na mkpụrụ aka ka ọ da. Like how many days ka ya nọ wee kwụsị igbu ya mgbu? Sọtọ ọsọ ahụ aka ya deghere n'ụmụ. Aka gị deghere n'ụmụ ọ pụọ na. Ka ịhụ na akwara ji ihe. Ndị na-ewu nsọ ka asụ gara ya. Agbagara agbaghị. Ume. Mkpụrụ aka na. Bido aka na wee ihe ọ dịbụ iri banye ebe a. Ojiji na-eri. Aka njọ dọta na-amụ ya sị m nwoke mụ na gị eje ha kọwa. Ama m ihe ya jụrụ m amaghị m. Gaa jere nwaanyị ahụ. Na-abụ onye ihe mechie ike wee asị gaba ebe a jee cheki godo. Ijechara dọta. Enwego onye bịara ebe a ịgwọ ihe dị ka ihe a na-ama ịgba ọkpụkpụ agbachitenwe. Enwego onye ọbụla bịara bịara na o meghị onye kwuwere kama ha ajecha bọọdụ ha bịa mgbuo. Ọkwe nwere onye lepụrụ ka na wee wee bọọdụ ka ọ nọtọ. Ọ mmadụ kwere ya. Nke ọmụmụ nwa ole ọ nọrọ ya. Maka mgbe ya bụ ihe ji wee tụba m n'anya. Ịnwe ọkpụkpụ ya na-abọ nwere ike. Onye wụrụkwa nna m ochie ekwe nke dịkwa n'ụlọ be m. A na-akụ nkụ a na-asị gị gaba akpụ. Ọ bụrụgodị nke a si were mere adreesị akpụ. Asịghị m ma amụchiwe ọgwụkara ka ha bụ. Nnukwu adreesị akpụ. A ka m gwara ha ma nje na a na-eje ma ihe na ngwa ahụ na-atụtụkọ n'anya m. Ọgwụkwa m bịa sị m eriri m si ahụ ụnụ na-ede. Mana eziokwu. Ndị ma vileji ha sịkwa nsogbu adị. Ọwụ m bịa mgbe m nweta ohere bịa asị nata ya ego abịa leti. Igbo bụ Igbo ụnụ afụgo fọ nna anyị ukwu ka anyị na-esi wee nọdụ tata. Fụ ndị a na-agwọ ụnụ afụgo ma ndị ọkpụkpụ ha agbajipụ. Eji nwayọọ na-ehukọ ya. Ịnụkwana na ihe o kwuru gbasara ka o si ana
ego nke mana nke bụ eziokwu kwa ife na-azụcha ka adakwa ekechi ya ọnụ ọ ka wasị ka ọ iji nwa ọkọ mata asịzi ihe egbevuru ihe bịakwa na nke papa ma ọ bụrụ na mma gị ma mma nnukwu gị ma ọ bụ your uncle ma your auntie ka ọ gwọgoro so far nụ na onye agwọle ọ na-adị mma ọ na-abịa nye Thanksgiving ọ bụghị sọ n'ụlọ ụka ka a na-eje Thanksgiving maka na ọ bụrụ na a na-eme ndị a na-agwọ ọya appreciate etu ha si azọ ndụ ọkọ na ewu dịga be fada ma ọ be dibịa ma ọ be eze mmụọ ihe aka nke dibịa maka ndụ ka ọ na-azọ maka mmadụ ji enwecha accident etu a na nwere ike momi ya ụbọchị ya agwacha ya na eje Thanksgiving n'ụlọ ka ihe ha bịabe ya nwa dibịa gboro ya wee ihe ọ n'aka mmadụ ka Chineke si alụ ọlụ ọ na-adị mma onye rụọ ya rie ọ bụghị sọ dibịa na-agwa oke ite na oke awere ka nwunye na-akpụgoro ihe akpụgoro ọkụkọ ekwe na ebe a na-agwa ma ụmụ ya ụlọ na-agwụda adịghị ụlọ na-agwa ụmụ okorobịa ma ụmụntakịrị ndị agha awụ amụọ ha esfigo ya afọcha ndị agha awụ ha na-aga nwa agbọghọ na-efe ụkwụ ọ bụrụ na ihe mere na nwata na ikwukwe na-agwọ ụda ha ncha wụrụ ihe ndị ngwogworo na-agwọ kwuru na ihe ka ihe a na-akpata ha mmụọ onye agwọrọ akọ ya na-ekwu ka gwọrọ ya nnukwu dibịa anaghị enwe signboard mana na nke ikpeazụ a olu ka ya arụ da dị signboard ya nwee ahịọwa enwee afịọwa so any place ọ na ịnọ na ekwuivu nọmba gị n'isi iji akpọrọ ya ndị mmadụ ha anụkwa akaụntụ nọmba gị dịkwuo nso idenye maka ụmụ Igbo nke onye nwere a jiri kwado o nwere ike ihe ha elekọta onye ya azọ gị ndụ echi anya maka ife like ọ bụghị gị ka o mere maha ma eti oshibi ike ọnya ya azọ gị so it's good to appreciate good things where we have it now the major reason nji wee batasị na mma abịara na nke a ma abịa be nna m ochie ka ngosi unu na enwere adreesị akpụ o bichiri ụzọ ka ọgwụ ihu nakwa wụrụ ya ahụ kwa ihe nkere esi aka na ọya gbobisi ụzọ ya be nna aka mbele kwa ụtụtụ o jebe ọrụ ọ na igbo niile ya bụ ụzọ gbotilo so abịara m aṅụchana Igbo na-afụ gị ihe ọ na-eme doro ya anya maka ọ bụrụ na ọkụba chaji ihe eji agwọ ihe a ije n'ụlọ ọgwụ agwọ gị ezigbo maka ihe ya eji aya akpọrọ gị 400,000 500 n'ụlọ ọgwụ nwekwa ike masị agwọtakwana gị ịghọta ịnama ịbịa ebe a agwọ gị ọ bụzi ha sị gị ole ọwụ na ka ha na-amachatawa onye ọ na-ama ihe akpara isi na-ada ọ na-eri nri o nwekwuru ụmụ ọgwụgwọ nke o ji elekọta onwe ya anya ọ gbọọ moto ọ bụghị ajị na ikuku enye gị moto wee ka ije wee bụrụ ya ama na akpụ dike anyị nwere mmadụ nekwe na nna ya ukwu kịta ameghe ọsịgodo ofu onye na-akpọ ovu ya ụgbọala o ji ezi mana ama m na ọka ha beghị wụrụ n'ụgbọala ka ọ ka akpa ya anyị akpa akaụntụ nọmba ya debe ya ebe a so that ị na-afụ ya ihe ọbụla ị ga-enyekwenye ya ị na-enye ọ na-adị maka ịmanye mmadụ appreciate mgbe ọ dị ndụ ọhụhụ mgbe a chọrọ onye ahụ na-akọwazie maka ya ọ ya ka m ji wee bịa n'ụbọchị nke taa wee sị gị ebe ọnwụ na ị nọ na-ene n'anya ọ ka o nna anyị nwee hwee gbasị gị n'elukwe nwee hwee ya amaghị atọ so onye ọbụla onye akpa mara ihe onwe hwee nwe hwee ya na-elu echi onye na-echi nkwụ onye lọta ajụ taa ahụ ahịa gịrị akwasa oje ala ebe ọlụlọ n'ala nwee nke ọ bụ igwe adịwana thank you nwa ịmara mma asị m nke na-ewu nke anyị a na-achị n'ụlọ mara mma were pụwa n'ezi good onye ha dịrị ego tọpụwana na nke ụmụazị gbangete nwa m na ndụ ka ihe gbajiri eyi na ndụ
ya nọkọta makwute ihe ọma ihe ọ sọkwasị na-eme ise